na-ege m ntị unu abịaruola unu azụrụ nketa ke ka ọ dịkwa ngwanụ unu abịalere ebe anyị na-agwa unu nke bụ eziokwu ọ bụ na ị mara ịgba maka nwanne Juju esi Agaracha must come back to ala Igbo nne Juju esi sweet melody testimony ezigbo ngabasị si n'uguru na ndịda ịma anyị bịa ya na-agba aka abịa anyị bịa anyị na-adịgodi steady akwa ihe ọtara anyị nwere nnukwu mmadụ in our midst odogwu hey Okay. odogwu parara yes ị na-asị original onye ọkpọkọpi ka a na-akpọ ya Chineke original ọkpọkọpi ka a na-akpọ original ọsọ ka ọkpọkọpi original yes straight from the motherland nwa afọ Igbo Maazị Victor Odimegwu ngwanụ kụpụ n'aka anyị taa ọkpọkọpi yes Daludo. Ndị Eziokwu talk show. eziokwu obi dị anyị sọ ọnwụ akụghọtara ọbụna sọsọ m na ị mara nwoke abịa bụ ebe a mbụ ọ bụ eziokwu ọnya nwa chọrọ ikwu bọta agaghị ekwu ya ka anyị gụọ ya mmadụ ka anyị si eme ebe a anyị adịghị dọọ akụghọtara so anyị si ka anyị bilite unu mmanụ m abụnụ m onye ọzọ abụ m Mrs. Adora Nwankwọ ị nwekwara nke ịkpọ m ada mana ihe onye isi ike anọ m n'akụkụ ebe a ka o megodo onwe ya introduce iwere my missus ọkwa ịmụ na ọ dị ma o were my missus unu mma na onye mmụọ onye ọbụla ma by now ọ na-eme m na m na-eso eziokwu talk show aha m wụ Mrs. ya Mrs. Chidera Duru unu niile ma m as Miss V abịa njefetezi ebe nwa Chineke dịka m aha m Chinwe kpọmkwem nwe ihe ụmụ aghịrị ha na ọdị m na chai Igbo bụ Igbo anyị ekele unu ihe anyị nwere igwe unu taa bụ ihe ga-abara unu uru wee bakwara anyị uru ngwanụ ka anyị tụlee okwu a ka anyị negodi tutu anyị tụlewe okwu a ka anyị nenegodi o nwere ihe kwụ na social media nsị gịnị anya m sọsọ ama mfu ya ka anyị nenegodi ihe anyị nenecha ya anyị natazie anyị abanyezie n'okwu ka anyị bịanụ ọ bụ na ị mara ịgba maka nwanne Juju esi Agaracha must come back to ala Igbo nne Juju esi sweet melody chai ndị nke m na ahụ ihe m na-ahụ isi chai ebere na ọsọ m ga na-anụ anya m afụgo ntị m anụgo ndị mmadụ aka na-agwọ ọgwụ na ugbu a na 2025 ugbu a ka ọ kpọ ọkụ n'ọnụ na nke ihe ị na-akọ dị chere ka njọ ndị a na-agwọ ọgwụ a ihe m na-ajụ onye na-agwọrọ gị ọgwụ bi na ntachiri ụlọ na-eyi nkirike ego ahụ ọ dịghị ya mma otu onye oke ite a obikwa ntachiri ụlọ ọ oke kpara you understand ihe o buru isi nwere ezigbo ọgwụ onye wọzọ ọgwụ sọsọ ya nwa ahụ ka anyị ma ndị ọzọ na-emasị gị weta ụbụrụ ngwere weta eriri afọ oke ego ọ dịghị ha mkpa nsị gị na nke a na-eme ugbu a bụ a na-eme ya ka a na-adọbata ndị mmadụ adọbata nya ha bịa ha ga-azi gị lekwa moto ha nwere na ego abụghị dị problem ha gị bịa ka ha zi gị ka esi akpa ego o teshi ịmago na-emebishi isi ụmụ nwoke ịmago ndị a na-etolite etolite ha chee nọ the way
Victor biko tinyegodo ọnụ n'okwu a Maazị Victor ịma ilezi anya ọfụma I'm sure ama m here dị wrong but ilezi anya ọfụma ya dị ka ọ naanị ụmụ nwoke ndị na-agwọ ọgwụ so biko mepetụ anyị anya ọ naanị nwoke na-agwọ ọgwụ ka ụmụ nwaanyị asa ha na-agwọkwa ihe nọ na ihe ịgwọ ọgwụ a unu na-ekwu maka ya wụ na ụwa abịara ugbu a ama m ga-asị na omenala anyị atụgharịala ya isi onye ọbụla na-achụzi ego mbute and ego mbute a na-achụ ọwụ sọsọ nwoke nke o ji awụ sọsọ nwaanyị onye ọbụla na-achụzi ka akpata ego ozugbo ozugbo ka enwee ike imebe ama sị na keka isikwu ya soshal midiọm eme na ndị mmadụ onye ọbụla chọziri ka ọ wụrụ onye na-eme onye na-emesi ihe ike onye na-eti eti mana asị m kwuo ndị ahụ na-ebunye ndị mmadụ oke ite na ndị na-agwọrọ ha ọgwụ na ihe niile ha niile abịakwara bịa chọpụta na anya ukwu akarịala ndị mmadụ ha ewerekwe ya bịa doziziere onwe ha ọnọdụ ahịa maka ahịa ha niile mepechaziri wụ ọfịs ebe a na-ere ahịa maka na onye ahụ ga-agwa gị ị gaghị anọrọ n'ime ụlọ tinye aka n'ụkwụ ego abịa o nwere ihe onye ahụ bịara ịchụ ego ahụ na-emebu eme and e nwere ike ya wụrụ na mbọsị ahụ ị gachara ga bute oke ite ya wụrụ na mbọsị ahụ ka Lisa bi n'igwe Lisa dịrị na ọ ga-agọzi gị gị chere na ọwa oke ite bụ ihe metere ya mgbe ahụ onye kpuikwara gị oke ite asị gị ọkwa ịhụ na ya ngwa gaa bute ọzọ gaa weta ọzọ ka emere gị adị ma na kwaba ihe anyị na-akpọ ịzụ ahịa wee iji ego achụ ego onye ahụ kpatarala ego mbụ ewerekwala ego na-achụkwa ego ọzọ mana kama ọ ga-na-emezi ihe ndị ahụ o ji ego ya emete ya ma ya ewerezie ya ga na-eme oke ite ọ ya nwoke ma ọ ya nwaanyị ya na-akọ ahụ na onye a ga-agwakwa oke ite a ka ọ gara ga mee ka m soro ya ga mee ya ọ gakwa ga mee ka ya ịghọtala so ka m si hụ ya n'ọnọdụ ahịa ka ndị niile a mepechara n'ala Igbo anyị ịghọtala a mepechara ndị mmadụ ọfịs n'isi so otu o si dị ugbu a wụ na ọwụ sọsọ ụmụ nwoke ụmụ nwaanyị dị enweela vidiyo anyị hụrụ mgbe nwa o nwekwala onye nke ọwụwa emere vidiyo ya na-asa ndị mmadụ ahụ na mmiri ụmụ nwaanyị juru na nke ahụ karịa ụmụ nwoke gị na-efebazi ego na mmiri gị na-efeba ego na mmiri asachaghị ahụ na mmiri ha gba ụta asa ha ahụ ha efebaju ego n'ime mmiri ọ bụrụ na m hụrụ vidiyo ahụ ọfụma a ga-asị na ọ bụrụ na adị 20 ụmụ nwaanyị 17 nọ na ya ụmụ nwaanyị buru ibu ihe a ndị ugwu na-eme asa na-eme Kanyamata ọgwụ obere ọgwụ ka a na-agwọ mana chere ka m kwuo ọwụkwa ahụnụ na ọgwụ anọghị ọgwụ nọ mana anyị nidiri ịtụle ihe ọgwụ a ọ dị ụzọ abụọ n'ala Igbo anyị enwere ndị na-agwọ you understand enwere ndị na-eji mgbọrọgwụ ndị na-aha mmiri wụ ndị ọgwụ ndị na-achụ mmiri wụ ndị ọgwụ ha anaghị egbu mmadụ ndị na-agwọ ọrịa ndị na-agba afa ndị na-agba afa na ihe niile ndị a ha wụcha ndị ọgwụ mana ha anaghị eji nke emegide mmadụ ma ọ ga-agbuo mmadụ weta isi ya weta ọbara ya weta nke a ọzọkwa dịka ya na ndị ọgbara ọhụrụ a ọtụtụ n'ime ha wụ ndị na-ere ngalaba ahụ mmadụ were ya na-akpata ego were na-asị na a na-eme oke ite a na-agwọ ọgwụ maka ha bịa sị gị jee weta anụ ahụ dị ụta jee weta nke dị ụta jee weta nke dị ụta mgbe na-ewetala ya ha nwere ndị na-ego ya ha ere ya werekwa ya nara ego tii n'akpa sị gị na-eji ya wee mere gị ịghọtala so ọcha ahụ ihe niile azụ ihe nọ na ihe ọgwụ na ọgwụ dịka isi wee kwute nke ndị ugwu ọgwụ omenala
ịgwọ ọgwụ omenala ọsọ na-awụ ha ọgwụ na-emegide mmadụ igbu mmadụ ibe gị ọ ime ka ihe mmadụ ihe kwuru maka Kanyamata nwaanyị chọrọ ijide di ya agbala n'ilo ị gaghị atụ ụmụ nwaanyị ndị ugwu ụta ha na di ha na-alụ ọtụtụ nwaanyị onye ọbụla na-achọkwanụ ka ọ bụrụ ya nwa jidere di ya karịa ọ naghị eme ya ka o gbuo di ya ndị nke Yoruba nwekwara nke ụmụ nwoke ha na-emere ndị nwunye ha ka ha ghara ịgba n'iro ihe ndị ahụ ọ nwekwara ihe a na-eme ihe ọtala so ihe ndị ahụ wụ ọgwụ eji echere onwe ọ bụghị ọgwụ eji egbu mmadụ ya ka m ji ekwu so ọgwụ a na-agwọ dị very so ndị Kanyamata na ndị ịma atụtụ isi kwuo onwe ndị na-agwọ ya ka ha jide di ha maka ihe ndị ka ugbu a na-eme ha gwozie ya ka anyị jide di onye ọzọ ebe nsogbu ọzọ dị asị gị ijide ya ya bụrụ na ị na gị na nwoke ọzọ na-ehi ya wụ na ọ na-enye gị ego di onye ọzọ na gị tee ịsachasị ha ala gị na ya hụ ha so ị na-ekwu ọ na-eme so ka ahụ dị ọgwụ ọjọọ n'ime ya ọ ya ka m na-ekwu na ọgbara ọhụrụ anyị ugbu a ejizi ọgwụ eme ihe ọjọọ onye ọbụla chere wopengin eji ya na-akpata ego maka ndị ahụ na-eresikwa ụnụ ihe niile ndị ahụ elezi anya nwekwara otu onye na soshal midia wiri ewi mgbe ahụ na-eresi ụmụ nwaanyị ihe niile ahụ ọka nọ na di mana ọ na-eresi ndị mmadụ ihe eji ejide ihe niile ndị ahụ wụ mgbe ahụ ibidoro ikwu ọnọdụ taa ya ebidola ikwu eziokwu na ndị mmadụ ga na-ege anyị ntị ndị mmadụ ga na-ege anyị ntị na-anụta ihe anyị na-ekwu na-amụta ihe n'aka anyị mana mbọsị ọbụla anyị bidoghara na ụlọ edisaịdị anụ na-ebidola kwuwe ihe pụrụ n'eziokwu gị hụ na ndị na-ege ntị na ndị na-elenụ ebido gbadawa ịghọtala enwere ike mgbe o bidoro ihe ahụ na mbụ o bidoro ya ọfụma na-agwọ ezigbo ọgwụ na-enye ụmụ nwaanyị ihe na-enyere ha aka ijide di ha mana mgbe ọ pụziri from nke ahụ ọ na-eme dị mma bido gọwazie ụmụ agbọghọbịa otu ha ga-esi jide di ndị ọzọ na otu ha ga-esi eme ihe ndị ọzọ mgbe ahụ ka ihe ihe ọgwụ a na dịka o si kwuo ihe akpa ya jọs mepe ụlọ ọrụ ka ajọs nara ego bikos ihe ihu ndị na-akwụ ọgwụ a na ha na-adị nkekara ha na-adị nkekara ọ na mbụ ugbu a ndị na-agwọ ọgwụ ugbu a ama m hụrụ ihe mere na Anambra steeti ndị niile ejidechara ha nwụcha ndị na-eme ọfụma ndị a na-agwọcha ọgwụ na Anambra ha rụchara họteelụ ha nwechara nnukwu moto ndị a na-emenụ ndị na-ere ngalaba ahụ mmadụ ọ ya ka m na-agwa gị na ihe a na-emezi na nke ọgbara ọhụrụ awụ ihe mgbagwoju anya onwezi onye mazi ihe a na-eme na nke ọgbara ọhụrụ mana mgbe mbụ dibịa bi n'ime ọhịa mbụ dibịa ga-agwọrọ gị ọgwụ nọ n'ime ọhịa apụdị nke Nollywood na-aba anyị iji hụrụ dibịa kpọrọ gị baa n'ime ọhịa jee kpara gị akwụkwọ kpara gị akwụkwọ dibịa ahụ ihe iji akwụ ya ụgwọ wụtọrọ afọ 1 naira 5 naira ọgwụ 20 naira wụ nnukwu ọgwụ dibịa ga-anaghị gwa gị ihe ndị ị ga-akpata eweta obere ego ka eji agwọ ọgwụ ọ ya mere na anyị ahụ ndị dibịa ahụ ha anaghị ebi ndụ nkoka na ndụ ha na-aja ọsọ na-emere onwe ha na-eme anyị ga-ahụ ha aka nka bi ogologo ndụ nwụọ mgbe ụfọdụ ha nwụọ gị hụ na ha ga-erere nwa ha ọgwụ ofu nwa ha ma onye ọzọ ga-amụtakwa ihe ha na-eme n'ezie mana ịhụ ndị nke ọgbara ọhụrụ ugbu a enweghị na onye ị gaghị asị na onye a na mpa ya gwọrọ ọgwụ na mpa ya wụ dibịa mgbe nwa ezigbo dibịa ama aha ya mgbe ọ anọgide ihu onye si efu ebe pụta
aga ndị si na a na-aga Asaba je mụọ ọrụ aga Asaba mụọ ọrụ a na-amụzi ya ka ọrụ a na-agbara ya bụ eje mụọ ọrụ mụọ ọrụ ebunye gị ịbata bịarụba a na-akpọzi ịrụ ọrụ ịbịa mụọ ọrụ gị ọrụ ọ gazie ọkwa anyị na-ahụcha ha niile na soshal midia ma ihe ndị a na-eme ha na-enye ezigbo dibịa aha ọjọọ ezigbo dibịa ka dị o nwere ndị nke na-agba ọkpụkpụ ha na-agba gị ọkpụkpụ a ị ga-edowekwa onwe gị nsọ ha ga-edowe onwe ha nsọ ha gbachakwa gị ọkpụkpụ ha ga-anakwa gị ihe dịka nnukwu ego bikos ọ ga-emerụkwa ịmagụ akụ ihe ọtara o nwekwa ndị na-agwọ ndị ara o nwere ndị na-agwọ ma enye mmadụ nsị ndị na-agwọ nsị ndị na-agba pin akụ ihe ọtara ihe ndị ahụ dị mgbe gboo omenala Igbo mana asị na ndị na-agwọ amụ agba na pin na-asịkwa na ịzọrọ poison na ndị na-agwọ ya wụ ndị na-agwọkwa ya ndị na-eme ya ndị na-agwọ ya ọ dị ka mụrụ gị ihe n'ahụ nsị gị akpụ ejetli ọ ngwa gị si ụmụ ya rere gị ihe n'ahụ bịa ka wepụ ya ọ natara so ọmụa mere ọmụa maka nsị wepụta ọ dị ka ọmụa nyere gị poison ọmụa m jide antidote enwere ebe ndị a na-ekwu dịka ihe ị na-ekwu na-eme mana ezigbo dibịa dịka anyị si ekwu ezigbo dibịa a na-agwọ ihe na-egbu mmadụ ezigbo dibịa na-agwọ mmadụ ọ naghị agwọ ịhụ ezigbo dibịa o mee ihe ọjọọ ọ ga-eme ya mfe ezigbo dibịa anọghị n'ịpụta bịa bewe ka o megide mmadụ ịgwọ ọgwụ omenala mana ndị ọcha na-agwọ ha nwere omenala ha ka na-eme ya ruo echi ndị ọbụla nwere ihe wụ ọgwụ ha omenala mana ozi na anyị pụtara ndị ọgbara ọhụrụ anyị maka na anyị niile chọrọ ịgba benz anyị chọrọ ime ihe niile onye ọbụla achọzie ọ nọkwa n'ụka ihe a ka m chọrọ ikwu bikos ụka emeela ọ bịala gọọ ịmana bịa dizie ka ihe ụmụ ihe ndị omenala anyị na-eme ọ dizie ka ọwụ ọjọọ anyị na-eme ihu ndị a na-ekpe ụka kpee ya kpefee ya oke ekwu ugbu a na ga-esi m ekwu ole ma ihe m na-akọ onye ọbụla na-eme chere ịmana m na-ekwu so that everybody Chineke nyere anyị na-akọla uche ka anyị ji akọla uche anyị na-eme ihe ịghọtara ọ dị ka tutu ndị ọcha abịa anyị na-eti ndị ka anyị na anyị ma ihe mọchụarị onye nwụọ taa elie ya mana ha abịa saa anyị isi sị gị na onye nwụọ nwaanyị ga-ejite ya n'ala immediately when you can do this at the end of the day ọ bụ ego anyị na-efu because ile ya anya gịnị eti onye ahụ na feed onye nwụọ si na ihe ala tie ya ọ ya ihe na m na-ekwu ihe m ji kwutere okwu ụka wụ na ihe a na-eme n'ọgbara ọhụrụ na mbụ ụka ahụ anyị kwetere na mbụ anyị nọ na-ekpe ya ọfụma na-ekpe ya ọfụma ya na ịbatala mana ugbu a anyị enwekwala ndị ọgbara ọhụrụ n'ụka jikwa wayo dịka ndị ọgbara ọhụrụ dibịa jikwa wayo bata ịghọtala ha bịakwa ha na-emekwara anyị ihe a ndị dibịa ọgbara ọhụrụ na-eme ịghọtala so onye ka m ji ekwu na dịka esi ekwu ya na ịgwọ ọgwụ omenala ka onye sị gị na ịgwọ ọgwụ dị njọ ịmara na onye ahụ aghọtaghị ihe ịgwọ ọgwụ ịghọtala mana ihe anyị na-ekwu adịghị mma wụ nke ọgbara ọhụrụ a nke a ndị ọgbara ọhụrụ na-eme inweta ego get rich quick apụta ma ndị nke ọwụka sọsọ ịgwọ ọgwụ inweta ego nke igbu mmadụ na ihe ịnara mmadụ di ya sọsọ ndị nke na-emekwanụ ha emeghe ụlọ ọrụ aga were ihe ha ga-ewere lie ya n'ihu a na-ewetara ha ihu ọma ihe niile ahụ wa anya ukwu oke ọchịchọ anya ukwu na oke ọchịchọ maka na enwekwara onye nọ na-enwe nke o liri
na-enweghị ekpere ọ na-ekpe na-enweghị nke ọ na-eme mana ihe ya ọdụ ka onye gụrụ akwụkwọ nọ ya na-agụ akwụkwọ mepere ofu biznes onye gụrụ akwụkwọ nwere ka biznes ya ga-esi na-aga maka na ọ ma eyuzu soshal midia ọ ma market ahịa ya ọfụma ọ ma manage akaụntụ ya ọfụma onye nke na-agụ akwụkwọ ga na-erekwa mana ị ga-ahụ na biznes ha abụọ a na-adịsele onye nke na-agụ akwụkwọ ga-asị na onye eriela mmadụ ọ na-agwọ ọgwụ ịghọtala ọ nọkwa ka onye mụrụ ahịa na onye na-amụ ahịa ị mara ihe a na-ekwu maka ịgba bọị n'ala Igbo onye gbachara bọị pụta gbara bọị ọfụma pụta ọ na-azụ ahịa ọ na-azụ ya ọfụma mana enwe ndị na-awapụta nwanne m nwoke nwere ego m were ego onye iburu ga-emeghere gị shọp mana mụta ahịa ahụ mgbe ị ga-azụle ya otu afọ na afọ na iri kpọọ ya ọhịa nọ na ihe niile ndị ahụ biko Maazị Victor alakiri m otu isi bịa wee gbuwachaa ya nkiri biko ka ihe ị ga-agwa ụmụ Igbo ndị ihe oke ọchịchị adị ha n'ahụ ka ha ndị chọ ịnya benz ụmụaka ka ihe a karịrị n'ahụ ka ihe nwere ịgwa ndị a ka ihe nwere ịgwa ha ka ihe nwere ịgwa ndị Igbo ka ha anụgodo ọnụ ndị Igbo na-enye ịgwa ndị especially ndị Igbo ọtụ ụmụaka chọrọ ugbu a ịchọrọ ibido ugbu a kpata ya ugbu a moto mpa gị na-agba ịchọrọ ịgwa times 10 of it mahadum apụta ewere ego agha n'elu eleghị nwere ịgwa ha biko ihe m nwere ịgwa ha wụ na onye ọbụla ga-ewere nwayọ ka ofe rọrọ arọ because a sị na ire ọma ka eju na-eji aga n'ugwu iwere nwayọ ụwa wụkwanụ irigo nke a irigote tiri iru ebe ị na-aga ịghọtala ego nọ anyị abịa ụwa ego ga-anọ anyị ala ịghọtala so ọ ka mma na onye ọbụla were nwayọ chụba onwe ihe ị chọrọ ịmụta ka esi eme ịmụọ ya mụta ya ọfụma ọ bụrụ akwụkwọ ịgụ akwụkwọ gị gote ya ọfụma ịpụta life nwere stages maka na ịchụọ ya n'ike ọla n'ike mana iwere nwayọ na-achụ ya otu ụbọchị ị ga-achụtarị ya maka na ihe akụ na ihe enwe zuru onye ọbụla o zuru osebụla ụwa kere ụwa kere ya ka o zuoro anyị so onye ọbụla nwere nke ya ọwụ iwu na onye ọbụla ga-enweta nke nnukwu ahụ mana onye ọbụla ga-enweta nke zuru ya ọwụ ozuzu ahụ ebe nsogbu nke ọbụla nwere ya ojugo anya ọwụ gị hụ onye nwerenụ karịa gị ise ọka ahụ ka m chọrọ gị isi ọka ahụ ka ị chọrọ anya ga-abịa ebe nke ọbụla ka ị nwere ya ozuo ya oju gị ya ozuo gị maka ka ị ga-abịa iwere ya otu ahụ ị gaa na-achọ ebe a na-agwọ ọgwụ ebe a na-ebuli ite elu ebe a na-ebute ite ala chai Igbo biko nụ anyị na-abịa ka anyị gajugodi ndị nọ in the outside. Yes. Kai ga na street. Ka jigodi ha ihe a. Kai chegodi ka ihe ha lo. Na ihe anyị na-ekwu na ka ihe ha lo maka ịgwọ ọgwụ. Ka anyị na-abịa. Aha m bụ Chidebere. Echi m n'Enugu steeti. Afọ m bụ Obinna Obiakọ. Abụ m onye Anambra. Afọ m bụ Maazị Amodi Okafọ. Abụ m onye Igbo. Onye Anambra steeti. So ịma ihe a na-ekwu mmadụ gwọrọ ọgwụ wee kpata ego. Kwesịrị ya na mmadụ ike ikwu ọgwụ nweta ego. Ụdịghị adịghịkwa m n'obi maka ọgwụ afịa bụ ngwaahịa. Ihe ndị na azụmahịa anyị bụ ego. Ị nwere ijide ego igote ngwaahịa debe na ebe azụmahịa gị. Ihe ọbụla ha ndị mmadụ ga na-abịa azụ gị afịa onye abụ ọgwụ afịa ekwetaghị m na ngwa ọgwụ. Mụ ga-asịkwa na mụ afọ n'ube onye gwụ ọnụ.
nwa afụkwa onye nwa gwọ ọnụ mma mmarụ a sị na ife onye maalụ ga-amụ ya so nke nna mara ama mmarụ m so andị nke onye meta n'isi ya a na-agwọ ọgwụ ego ana m anụ ya na ntị mụ agwọ n'ube nwanne m agwọ n'ube so amafụrụ n'otu ya na-adị apart from nke m na-afụ na Nigeria movie na-ekwu na mmadụ na-agwọ ọgwụ weta na mmadụ nwere ike ịgwọ ọgwụ dị mmadụ ibe ya weta jigwa ọgwụ weta ana m anụ na a na-agwọ ọgwụ ego mụ nwara m ebelivu n'ọgwụ ego mụ ebelivu na mmadụ na-agwọ ọgwụ ego maka ama na ego ọ na mmadụ na-enwebu osinachi ka isi gbata mbọ ihe esi enwe ego ebe ụzọ Chineke nyere gị amamihe ihe ka eji ekpata ego so na mmadụ ekpata ego mmadụ esi na mmadụ na-agwọ ọgwụ m abaghị ekweghị m na mmadụ na-agwọ ọgwụ ego anụla ihe ndị nọ na streeti gwara anyị ọ na-anụla ihe ha kwuru nke ị kwenyere nke ị na-ekwenyeghị na ya ịhụnanya ha na-ekwu ihe anyị na ha na-ekwu ihe the same thing ihe anyị kwenyere now ihe m onwe ihe m chọrọ ikwu mana nkwuo ya Miss V ọ ga-ele m anya ọjọọ but I don't want that ihe ọgwụ anyị na-awakwa na ọgwụkwa na otu gị wa afịa ọbụtụ gị baa n'ime ọhịa gasị baba nye m chọkụ nye weta ọkụkọ weta akwa ka iwu na ịgwọrọ ọgwụ ịmara that na obi ọjọọ nọ gị n'ime too much wee na-ahụ ihe ọma na-emere nwanne gị ma wee enyi gị obi a na-afọ gị kpọọ nwanne m ịhụ ihe ọma na-emere mmadụ ka isi gị na ọmụmụ ọkụ kwesịrị ime gị ọcha ịgwọ ọgwụ achọrọ m ịgwa gị na ịgwa amụsụ iso na ndị ọgwụ anyị na-ekwu maka ya ọ bụrụ ị na-eme NSPPD nye ụra ọ bụrụ na ị na-eme Hallelujah challenge nye ụra biko chere ọ bụrụ na ọwụ igbu n'obi ịmana ihe m na-ekwu na ọ ga na-arụbu unu sọmbie ịmara ihe na kategori m na-ekwu chi jie nye ụra ịhụna Hallelujah challenge hapụ ya ndị ọsọ na ụra because ndị ibe gị na-efe n'elu na so ọ bụrụ ihe isoro ha fee n'elu ndị ọsọ nye ụra ebe metụsịrị mmadụ ntị ebe ịbịa pastọ natana mba NSPPD na-eme save data gị ji ya gaa TikTok gaa na-esheki mbọmbọm because ka anyị deceive na nwaanyị ọgwụ sọsọ ndị asị na ha gaala ha ewerele ọkụkọ ha ewerele ewu ọwụnye na-agwọ ọgwụ iwu na iso na ndị a iso na ndị a iwu priestess yeah I just want to say it okay go on now ọnụ m agaghị itinye ọrụ na ihe Chiwekwu eziokwu maka na o nwere ihe ndị dị iche iche na-egwu ọgwụ onye ọbụla nọ n'ime ọhịa dịka ikwu onye ọbụla na-aka nzu mana enwere ndị ga-anọ ha hụ ebe onye otu ha ma nwanne ha ma onye chọrọ ịga enweta ihe ọma ha ga-mechiere ọgwa nnukwu ọgwụ onye na-achọghị ka ihe ọma ga-abịara mmadụ bịara ya onye ahụ ga-adachie imetachara ihe ọma na-abịara mana ịdachie then chijie gị ga-eme we lift our hands Jesus, we lift our hands. Onwe ihe ọzọ m chọrọ ka anyị kpọta okwu ndị a ịma anyị ekwuola ndị dibịa anyị ekwubekwa maka ndị a na-akpọ onwe ha eze nwaanyị ịpụta ịhụ ha nọ Facebook mana ha nọ social media a na-enwezi group bring one person to bring one person ndị eze nwaanyị na ha na-akwụkwọ ọgwụ ka oke ha dị iche dịka m si wee kọwaa na na-ajụzi ya si ife ọ dibịa dịka m si kọwaa na mbụ ihe m ghọtara na-eme n'ọgbara ọhụrụ ahụ na onye ọbụla na-achụzi ego ịghọtara onye na-asị na ya na-eme ihe dibịa na mbụ
dibịa mere gị ihe ọ gị ga-agwa mmadụ sị onye a mere ihe a na ọ gara dibịa ga-apụta dewe signboard dibịa agaghị apụta ndị dibịa nwere handle na Instagram na social media na mgbe ndị onye sị na ya wụ dibịa ma ọ wee eze nwaanyị ma ọ onye ọbụla ọwụ bidoro mewezie onwe ya advertise ịma na ihe onye ahụ na-achọzi wụ ego cheta na anyị kwuru na mbụ na ezigbo dibịa anaghị enwe ego ọ na-ana gị enwere basic amount ihe ndị ị ga-eweta ji ọrụ gị mana ndị nke ugbu a ọ dị ọdụ ka nke anyị kwuru o nwere nke mekwara n'oge na-adịghị anya na mpaghara ala Igbo anyị onye nke ejidere ya na ndị otu ya zi ha nweziri ego ole a na-akwụ ịjoin acceptance fee, registration, then o nwezi onye chọrọ ịpụ n'otu agwa gị na ị ga-akpọta mmadụ abụọ ọzọ ga-eweta ego ole dị ụta before ewepụ gị na ihe a na-eme so ịhụ na ihe niile ndị awụzi ego ka a na-achọ maka na onye ahụ na-emere gị ihe niile a na-achụ na-eme na ọ na-emere gị ihe ọma ileziekwa anya ọfụma enweghị omega maka dibịa kwesịrị na inwe taịm o ji aba n'ime ọhịa ekwesịrị inwe taịm ya na ndị mmụọ ji akọ mana mgbe ọbụla ọ nọ na soshal midia elere ebe ọ nọ so ọ ya wụ ihe wụ my problem ọ ya mere m ji were ekwu o nwere ihe m chọrọ ịjụ ihe a na-asị ịma ihe a o nwere ihe ndị bekee na-asị give to Caesar what is Caesar mgbe a onye na-eme ihe nkiri ahụ Junior Pope o nwere ndepụta anụ sị na nwunye na Fanta na mmiri oge ọ na-agafe ọha emere n'ihe mberede ji mee o ji nwụọ na ndị nke ọzọ were Fanta na mmiri and ha gafere onwere ihe mere ha ya na anyị akpọ ya Igwo Ogwu kọwara akpọ ya imefere whatever nọ n'ime mmiri a because nwa ọtacha ihe ahụ onye kwechi ya ekwe ndị a na-ekwe nọ ndị a dịka ha na-ekwe ndị na-awụ Fanta na nkwe ha na-eme ha ahụ ha wụkwa Fanta na ha agafere ebụrụ na-ewega akụkọ a na-abanye n'akụkọ okwukwe ebe na-ewega abanye n'akụkọ okwukwe anyị bịa bawa na ihe okwukwe anyị ga-arahụ maka na ihe nọ n'okwukwe dịka mụnwa si ekwu na ihe ikwere ịpụta taa iteta ụra taa sị na ihe awuchi fewe ya wụ ọrụ gị ịpụtakwa n'echi si na ọzi flawa uzichi ifewe ya nyewe ya nri gbawe ya mmiri ihe ọbụla ị gwara ya ka o mere gị o mere otu mụnwa si wee ghọta ihe nọ na ihe nke ikwuru na maka na ndị ọrụ na ndị Titanic awee hụ Fanta na mmiri mere ama m ịghọtala ha ga-ama ma Titanic ọ ha wee Fanta ịghọtala so after Titanic ship ndị ọzọ niile na-agbakwa nọ ọha anaghị awụnye mmiri so ihe mberede na-eme o nwere mgbe ụgbọelu dara na Ikeja nwoke ọ dara n'ime ụlọ ya na nwunye ya nọ na pali ụgbọelu abịa gbuo ha nwoke agbabe ụgbọelu mbụ ọgọrọkwanụ n'ụgbọelu ọkwa n'ime ụlọ ya n'ime pali ya ka ọ nọ so ihe mberede wụ ihe mberede anyị bịa nyochasịwa otu ihe mberede si mee ị ga-abịa bawazie n'ime okwukwe ana m alaiki ịkọ akụkọ okwukwe maka na nke m kwere na nke ị kwere awụ today. And first, gents and when no when he near form no. Ndeke muna hano here. Nsi hakuwe na. So Gavito genya yilu abo. Okay. Okay, lupia, olupu halaya. Eri sharp. Who the first person who gave may interpret in Hokuru. Oh, he got meet him is V. Hey, meet him yes, come again. Meet him. Chirekwanu.
before unu meet him, unu ga-eso anyị na social media niile. Unu ga-eji na unu so ga na Facebook, and unu na-atinyere anyị aka. So ka olupu ilu abụọ gekwanụ ntị were mkpishi unu ga-eji edetu. Ngwa, because ihe anyị na-enye uwa ancestral ilu. Yes. Ọwụcha ha ancestral ilu mana dịka okwu anyị ji n'aka ofu ilu m ga-asị ka m tụpụ na oke soro ngwere maa mmiri ọkọchị oke ọ gaghị akọkwa ngwere. Ị ga-eche ka okwu chaa ya. Ama m ya na dị ancestral. Oke soro ngwere maa mmiri ọkọchị oke ọ gakwa akọcha ngwere. That is ka ahụ ofu were asịkwa unu n'iji wee mechie okwu na sị ndị Igbo si na ugwu nkwaye nwaanyị ji wee karịa ibe ya. Okay. All right. Ọnụrụ ya? Miss V, ugwu nkwaye to me. Excuse me. Nkwaye to me. Ị ga-akọwa nwu ya. Ana m enye onwe m gift. Ya nwere eno ya iru nwa dị tụ ya little bit ka enu ihe kwuru. Iru zata. Come and meet Miss V. Make sure na ị soro anyị na social media. That's the only way ọ ga-eji eru gị aka. At Eziokwu Talk Show. Anyị nọ na ka m kwukwe ya ọzọ Instagram, X, TikTok, YouTube, Facebook at Eziokwu Talk Show. Meet enyi ya unu meet onye ọzọ. Akụnụ na-anụ. Igbo ndị ọma m. Ndị m ji eme ọnụ unu ahụla ka Maazị Victor Odimegwu ji gbuwara anyị ya bụ akụkọ taa. Consultant dibia. Sorry. Ọsịkwa na abụ ya dịkwa ọcha. Biko kwanụ. So anyị si ka anyị gwa unu nke bụ eziokwu ka anyị si wee gwa unu. Kenekwa Maazị Dim Victor. Nsị gị. Maka na mmepe anya ntọpe ntị o mere. Ọ dị egwu. Ọ bụ eziokwu. Biko onwe ihe anyị ga-enye Maazị Victor. Anyị asị ya daalụ. Mana anyị ga-eweda olu si ya daalụ. O nwere obere ihe anyị ga-enye. Ịma na ịdị ancestral. Anyị kwesịrị inye gị ọjị, nye gị kaikai, nye gị obere ewu. Ị ga-achụrụ m aja. Unu na-ebute ha, m ga-agbukwa ikpere n'ala. Chere gị just ikpere ma onwe ihe na obere ihe anyị mecha anyị nye gị ọjị. Weta. Nye gị ọjị bi ha. Ngwa, unu ga-emere nwa drum roll. Aka niile. Maazị Victor. Ndị Eziokwu Talk Show ekelela m unu na-agbalịala. Imeela. Unu agbalịala kpọta m. Unu na-esoro karịa n'ụbọchị taa. Ana m asị ka osebụlụ ụwa na-agọzi ihe unu na-eme. Na-akwadobe unu. Na-eme ka ihe niile na-aga ọfụma. Mgbe ọbụla unu kpọkwara anyị anyị ya. Anyị ga-abịa banyere unu aka. Na-enye unu ancestral nuggets. Na-adrọpụ ya kpọmkpọmkpọm. Ngwanụ. Igbo bụ Igbo. Anyị ekele unu ka unu si nọnyere anyị nke taa. Ngwanụ ka anyị fụ ụbọchị ọzọ. Ebe anyị na-agwa unu nke bụ Eziokwu. Ka ọ dịnụ. Ọ bụ na ị mara ịgba maka nwanne Jukwu esi. Agaracha must come back to ala Igbo. Nne Jukwu esi. Sweet Melanie, testimony.